Igbo Igbo kene m kene nwoke kene nwaanyị nke echinye azelu. Ọmụ Igbo culture. Enegosi nyonyo culture. Oh, one of video my brother send them. Some of our video. A man named culture. So now I turn into lion. Into many animal. So now my name is Tinyamuro. So now I do fun na near. Who's going to can act back now. So now I can add very strong. But Igbo may play the video. Could not watch the video. Because the man will many things not cover. Or be my cover kita. But I watch the video together. Because when I watch video, I share quite this video because it's very important. On this road, where you work in them, I got it. Say. Ana m apụ ehihi ihe mmadụ ikwu ehi mmadụ nkata ntụ mmadụ apụ n'ụdị anụmanụ. Okay, ị ga-achọ ịgwa m na ebe ị nọ na ị na-atọ ọnụ mgbe iji atọ ọnụ in form of anụmanụ. Yes, because of that of fire the king of lion for the nna before Utumaka. Nọkata ịtọ ọnụ in form of agụ. Good, nkata ntụ anyị atọ ọnụ n'ụdị anụmanụ pụọ n'ọhịa ya kpara ihe m ga-eri n'ọhịa batakwa na be m. Ọ bụ m gosi na kanọ nna m ruo taa nwụgodo ahụ maka nga na-eme ya ruo n'ụwa bụ ụfọdụ n'aka ndị eze abụ mgbe ị na-apụ mmadụ a na-afụ ya kwọ nso ya nso. M na-apụ mmadụ na-afụ m mgbe ụfọdụ ọ bụrụ mgbe a na-eme ihe dịka ụmụ ihe ụmụ okorobịa mgbe anyị na-eti mmanwụ na mgbe a na-emesi ihe dịka ihe ike nke na nwoke ibe nwere ike eme ihe dị nga ntị mgbanarị ka afọ n'anya na-abụ onye ga-ejebe dịka ọhịa ntụ a ihe dịka agụ tụchụọ ya nwa bụrụ ọsọ. Eze Agu, nwanne mmadụ good afternoon sir. you say now how many years ka ime bụ okike kịta? Ihe ma ya dị mkpọrọ maka bete oge ka mma maka onye dị 62 years. Okay. Emego m agụ ma 32 years. 32 years iji wee mara na alịfa nke bụ eziokwu. So o nwere ife ikwu maka ọgwụ ị na-agbalụ mmadụ mgbe m kwugbata maka ọgwụ egbe. Esi na ada o nwere something ikwu na ada agba ọgwụ egbe agwụ. Okay. A na-ekwucha onye dị ndụ a na-ekwuchitere ya ọnya na onye dị nwa onye nwa ga ya na-ekwuchitere ọnya. Onye ọbụla dị ndụ na-eji ọnya ekwuru ọnya. Nke bụ eziokwu. Ya ka anyị agba ndị mmadụ onye bịa na-asị ọgwụ egbe. Ana m aka ike agba ndị mmadụ na onwe ihe dị ka ọgwụ egbe. Ị na-achọ ịkọwalụ nkịta na ọgwụ egbe adịghị. Onwe ihe dị ka ọgwụ egbe na onye na-emegheri na-asị na ya nwere ọgwụ egbe onye wepụrụ obi na onwe ihe dị ka ọgwụ egbe. Okay. Ihe nwere obi ufio bụ izu ezo na nwoke ịdị nsọ onye ọbụla dị nsọ bụ onye na-enwe ufio onye na-ezo ihe onye na-ezo ihe were ka a na-asị ya nwere ọgwụ egbe ya nwere onye nkwabere ibu na ọgwụ egbe ihe a bụ ihe dị ka ọgwụ egbe. Data ufio ka ezigbo ọ na-alụ n'ahụ mmadụ ya mmadụ agwọrọ. Ufio a na-agba ufio agwọ ihe eji apịwa agwa ufio agwọ bụ ufio nwere nsọ inwe nsọ agwọrọ uhio na-ere ego inwe uhio ị ga na-ebu mmadụ ị ga na-ezu ohi ị ga na-akpa nsị ị ga na-emegide mmadụ ị ma na-edi nsọ ọ na-azọ mgbe ọbụla ụlọ meghị ihe dị aṅa ntụ ya ekwuchapụ ya ọmanụ ahụ ọ na-eso onye anyị nọ na nke ya bụ na nke Eze Agu na Ezike Kingdom na nke ya ka anyị nọ kịta ọ gbara tụrụ na ọ na-emesi dibịa ike o mego dibịa for 32 years 32 years ka o megoro dibịa na so ọ bụ ọzọ ụmụazị na dibịa ịma na ndị dibịa ada aka nka bụ nna nke onye ọfịa si n'aka were efe n'aka ya ị na-anya efe ụfọdụ ahụ dị ebe a ụfọdụ abụ dị ebe a na-abụ nke abụ ụfọdụ a na-akpọ ogbulie mụtụ ya na-akpụ ụzọ ukwu amụta nwa mụta ọzọ egbu na m ọzọ egbu na mụta egbu nna m ba nọ nke abụ ụfọ ndị mụ na ndị egede adị ya nke abụ ụfọ agwụ nsị m agwụ nke ijizi nke njem agwụ m eme ọnwaba ọ bụ isi elefant bụ ife enyi ihe a bụ isi enyi ihe a bụ elefant my father bụ a great hunter mgbe ọ dị ndụ ọ ya dị fa isi enyi dị fa ogbu nna m bụkwa agụ o gburu ehi gbuo agụ gbuo elefant ọ ya ka nna m aka na obi ya tata kemgbe tata efuru na omenala ya natabago n'ọnwa ya nwayọ ka o ji abata nke abụọ ọfọ nji egbe afa ọfọ agwụ maka ọfọ dibịa dị iche ọfọ agwụ dị iche ọfọ nche ịgba afa dị na ebe a ka mgbara ndị mmadụ maka ihe eji mara mbụ ịgba afa ka m na-agba ndị mmadụ na-agbasi afọ ike onye gbara nso maka ọzọ m na-abịa ọ ga-agbalụ mmadụ 5 afa firi ka anyị wee nene ka o si agba debe nwanne m ebe a ka eze onye tozu oke na dibịa ndị nwanne m na-aga n'ilo ịnụgo nwaanyị mụta ụmụ
ụmụaka m ndị nwoke ụfọdụ n'ime ha nchegburu nwaanyị matasị ụmụazị jebesi ọrụ oyibo daa ndị ọmụ nwa m ndị obere ka ọrụ ị na-alụgasị gadị ka ụmụ ọrụ ị na-alụgasị ọrụ na-alụ yiri nne bụta ọrụ mba eziri wee bụ ọrụ eji azọ ndụ for example now nwaanyị ime siri ike na-eme ọdị ime ọpụọ ọbịa nsiere ya ọgwụ nkịtị ọbịa ji ọbụrụ dị ọbịa nsịchara ya ọgwụ ọpụ ihe agha ime afọ agha ejido maka afọ iji ọkụ na-ebute nwaanyị dị ime ọpụọ ana m agwa ewere onye na-azụ ahịa n'ahịa adịghị aga aga ọbịa nsịchara ya ewere ihe agaba ọfụma agaba ọfụma bụ isi ya ọ na-eme mpapa na ọbụla manya na obe m onye ọkwụkwọ ọbụla gara ebe m mbata kọchara m tụ ndị asị infọmantị m nwere na be ma ichioku onye na-ekwu ihe ahịa zụrụ n'ahịa ekele anaghị my brother na mbata fere ameke ịbata ọgwa nke ife ọkọrọ m ihe na-ife ekwu nga kịta ụnụ ojiwa akọkọtara m ihe na gwuru ebe a ọ ya bụ nọ n'ụlọ mara ihe a zụrụ n'ahịa ọ na-apụkwa apụ abata ka ebe a ka ọ na-abụ nhapịa ọfụma m ka anụmanụ ka ọ bụ ọ ya dị ọnọ nga ka nwe na kọntrol ugbu ya na nhapịa ọfụbazi ọ bụrụkwa anụ ọhịa aktị nke a mara mma ka ọ bụ egbe dị ife ihe a bụ egbe nduru ahụ agụ ji eje ọgụ agụ ji ejekwa ọgụ yes maka ihe agụ ji eje eje ọgụ bụ na ihe agụ ji eme ire bịa na mbọ ife abụ agụ ọfarụ nna m nye m ji bụrụ eze agụ nọ fesike kendọn ana m apụ ehihi ihe bụ mmadụ ịpụ ehi mmadụ nkata ntụ mmadụ apụọ n'ụdị anụmanụ oke ị ga-achọ ịgwa m na ebe ị nọ na ị na-atọ ọnụ onwe mgbe iji atọ ọnụ in form of anụmanụ yes because of that ọfọ ahụ nji the king of lion ahụ ọfọ nna before rutumaka nọkata ịtọ ọnụ in form of agụ nnọkọta ntụ anyị atọ ọnụ n'ụdị anụmanụ pụọ n'ọhịa ya kpara ihe m ga-eri n'ọhịa batakwa na be m ọ bụ m gosi na nọ nna m ruo taa ngwede ahụ ụmụaka ga na-eme ya ruo n'ụwa bụ ụfọdụ n'aka ndị eze mgbe ị na-apụ mmadụ a na-afụ m na-apụ mmadụ na-afụ m mgbe ụfọdụ ọ bụrụ mgbe a na-eme ihe dịka ụmụ ihe ụmụ okorobịa mgbe anyị na-eti mmanwụ na mgbe a na-emesi ihe dịka ihe ike gị na nwoke iwe nwere ike eme ihe da nga ntị ahụ gbanarị ka afọ n'anya na-abụ onye ga-ejebe ihe dịka ọhịa ntụ a ihe dịka agụ tụchụọ ya nwa bụrụ ọsọ mee ya egwu ọ ga-anyị anyị ji emere ihe egwuregwu ofu mbọsị ịchọ ka ntọ na agụ n'ihu ofu mbọsị na onye na-ebute mmadụ tọn agụ bụ ọyi iwe na-ebute mmadụ tọn agụ mmadụ nwere emeghị ihe iwe anyị ya akpa nsị ihe akpa onye asị ka m ga-emeghe onye egwu ihe anụmanụ ga mee ya egwu ọtụbaghị egwu nke a bụ egbe nduru mmụọ na-efegbara na kpọ ogbe hezi ka alụsị ọkret bụ nwoke nọ na-asị n'ọya ji ọfọ nwaanyị nọ na-asị n'ọya ji ọfọ onye ji ọfọ mmụọ bụ nke a bụ egbe m ji ezipụ mmụọ ahụ ozi nke a bụ nzu ras nneke nzu asọsọ na mmadụ na mmadụ nke akwụjọ kwatara nwoke m nzu anyị asị osi ntụ ame ya onye akpọ osi ntụ ame ya osi ntụ na-agara na ya bụ nzu ras ya bụ nzu nechọra nzu si na ọ bụ nzu ọbụ nke akpụrụ anụ akpụrụ ras na-eyu iwure nzu bụ ihe ọma nọrọ na eze ụnụ na-afụ na onye na-aga na-amụta ọgbọkwọ obele ife mmadụ ịtọ n'uto agụ ofu mbọsị ihe emekwa ka king of lion nke a bụ uduko a nwere n'ọgwụ deme my brother nke a bụ udu ama m uduko nke a bụ maka ndị ọjọọ niile ndị na-egbu mmadụ ndị na-akpa nsị ndị amụsụ ji anaghị ga-akecha onye ha nga ntị n'afọ olu izu n'ahịa nkwụ izu ọbụla onye azụ nke mmadụ na-ahịa na-awa ọkụ ihe amụ maka nye n'obodo oyibo dị iche iche ka m rụrụ ọrụ amakọbasịa ya ebe onye aka ji n'obodo oyibo onye nwere ihe o mere ya bụghị izu ohi ya bụghị igbu mmadụ ya bụghị ihe ọjọọ aka ejide onye ahụ ụmụnne ya bịa ngwacha ji ogbe keke mere amụsụ ahụ nke ejide ya ntụ a ya ụda esi ntụ akwụrụ ụdọkwụrụ ka agbaki ya nke a bụ udu mana inwe ọgwụ ọ na-abụ agwọsịa like na ị na-azụ afọ iwu ị na-eje na-ana anyị ejide ya ejide mmụọ na-akọwa ọ dịkwa ebe a ọ dị ebe a n'ọgwụ nke nwere ikpeazụ abụ onye na-egbu ahịa iwu wetụ ya pụta ndị kọsọ na-esi izi ahịa ahịa ekpecha ekpere gwa ọgwụ ndị ahapụkwara ya ahịa onye buru ahịa how many days ihe a 4 days nke a ji mee dị fa na ka ọ na like how many days ka ọ na-abịa lụsịarị ya mmadụ ole ihe a na-enye 14 days a jụcha ọrụ onye a na-afụ n'anya na daalụ my brother nke a ebe m na-eti isi ụfọdụ ụmụ azụ nọsị n'ime ya ọgwụ nji agwọ ọgwụ onwe akụkọ ị nwere ike ịkọla anyị gbasatala ụlọ laif ka isi bido efe ịfụgasị ya si dibịa akọ mma aka ohiri na ekepụta nji agba ndị mmadụ okwu onye agwụ ya adaghị emezi na agwụ na agwụ na-ada ada agwụ na-ada ada ụfọdụ na-esi na ha na-eji amụ dibịa a na-amụ dibịa amụ dibịa na-adị n'ahụ agwụ na-ada ada onye ọbụla agwụ ya ada mebe dibịa ọhịa ahụ dị ya agwụ dago ihe ọbụla mere mmadụ na-agara onye ahụ so na-agwa ọrịa na eze ndị na-eme ihe agwụ anya na-eme ihe ọrụ mmụọ mmadụ mee ka ya dị Chineke mma na Chineke na agwụ na-arụkọ ọrụ maka imegidekwa mmadụ n'ụzọ ka ọ bụ n'ihi nwe ọgwụ ka imegide mmadụ afta ọgwụ anya nyekwa nsogbu maka onye nwere ezinụlọ na-emegide mmadụ darị nwanne m ya gazie ọra na eze
ọ na-anụgwu na ajụ na onye na-ebe na ọmụ na-ebe okongwu dibịa adreesị ụmụ alụsị ibe na-achọ ịgwa ụnụ bụ na anyị ka na-echi ya ta ọzọ fa afa maka ụnụ na mgbe okwu na ya dịkwa good n'afa Yes. so ọzọ a ga-echi ya ta anyị ga-echi ya takwa ọzọ ka ọ gbalụ mmadụ 5 afa firi so gbaa mbọ fụ niile follow this page maka ọ na peji a ka ọ ga-adị mee n'idie ka agbalụ gị afọ ọ bụ na ebu onye na-ebi ụmụ ife private line akpụ na ịghọta ọ bụ na if you don't mind na-etu ihe ile ya ka ịma na ọ bụkwa dibịa ị na-ege ntị ị na-eye na-eshare this video maka ndị na-eshare nụ ka m na-epik dị akọ keep sharing this video ka ndị ọzọ fe ịnụ ka ndị ọzọ nụ na omenala anyị anatabago ị na-ege ntị ọ nwayọ